ewo ndị be anyị bịakwanụ ka unu gere na amụkwa na akọmọnụ nwanụ na obi bịakwa n'ọdụkwa ka ọkịta ka ọ ka na-ebido bịakwanụ ka unu gere nke gọvanọ kwukwara ebe a nụnwa na ya bụ ife abụrụkwa na obere ife ga-ewepụtago ndị mmadụ in the past nyefa tiketi anyị fajesia ya galasị ala. O nwere onye nke anyị wepụtara 2019 onye anyị nwa wepụtara ka ọ zọọrọ anyị seneti mgbe a na-apụga anyị wepụta ya a na-azọ na-eme anyị jee na onwere na anyị ji mmadụ zọgide ibe a nna ewee mee elekshọn shọkụ m nwere oge a onye ọbụla pụta na-asị m bịa nwoke makwa onye ọ bụ nsiba mba na mma adakwa na wọdụ m nna the worst election apụga jenugo since apụga bịa 2022 onye apụga nye tiketi ịzọ seneti dagide ọ bụ sọnsọ na ọ chịnịrị ọkpa na-agba elu ma aka na-agba elu agụ ata nke anyị sọnsọ na my ward Isofia ward ka o winụrụ daa na the other 19 wards onye a pụtakwaziere kịta tụrụkwa gangam na ya chọzi seneti ọ dachara anyị gbara fort ka apụga gbara na data election onye anyị wepụtara ka ọzọ seneti kịtazi ọ chọziri ịzọ gọvanọ ọ pụtaziri si na ọzi gọvanọ na-agụ ya si ya na ọ dịka malaria ọ transfer go to typhoid onye azi kịta ọ si na malaria gbago na typhoid enyere tiketi apụga na Anambra ịdacha chini aka na abụmọkpa na agba elu bụrụzie the next one kama ijesi ka ijezie mara ma ị ga-eje zọọ ọhụrụ kanselọ ma ọzọ State House of Assembly ma ọ jezọ PG so kama ijebido nna ejebido n'ebe anọ because even that one ọzọ na local government nke ya for the 20 wards ọ daa na 12 Uhuru na-eso na 8 ọ dara ka ọ dara na local government nke ya so ije zọba House of Assembly ọ ya ada ọ PG go ya in the short onye win no PG in the short because n'obodo va etiwa into two faction nke na faction nke ndị nke ọzọ the bigger faction ọ bụrụ na atụọ vote atụọ na befe ọmụ enwe 20% o chairman ụmụnna ọkwanụ nke a ka a na-asị na onye o mere amarugo unu makwa na gọvanọ na-ekwu nke ya na o nwekwa onye ọ na-agba afa n'okwu ọ na-ekwu ọ na-amụ na-atụkepụ okwu na-ekwukwara ife ọ na-ekwu kama na onye a na-ekwukwanụ maka ya amazịnụ nọ maka ya ka a na-ekwu unu makwa na mgbe o kwuru maka uche ekwu n'ife na ọkpọ ọkụ ya afa mana ka o si wee kwuo okwu uche ekwu n'ife gbapụta si na onye nwa ka ọ na-ekwu maka ya unu nụkwanụ nke o kwuru ebe a nke bụ na ndị mmadụ makwa na onye ọ na-ekwu maka ya ọ sị na nwoke ji eze onye isi ndị ụmụnna ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị n'ọdụ ka gọvanọ okwukarịziri odumeje n'okwu na nke anụnwa na-egosikwa na ọ na-ekwukwa okwu na ife anụnwa odumeje na-ekwuri ya bụ okwu ka ọ na-ekwu ebe ụfọdụ si na gọvanọ na-akọ ọnụ ka ụmụ nwaanyị ebe ụfọdụ sikwanụ na o nwekwa onye ọ kpọrọ afa kama na onye o kwuru amarụgokwanụ na onye nwa ka ọ na-ekwukwanụ maka ya ebe onye nke a sị na gọvanọ na-ekwu ka iche oku nọ chọchọchọchọchọ na ọnụ ya ha ezu ike na ụdị onye anọ ya akọkarịkwa nwaanyị n'ọnụ n'ụlọ ebe onye nke anọkwanụ wee na-asị na nke na-atọ ya ama obu ebe ọ sị ya ji eze onye isi ndị PG nọrụkwa ebe a na-asị na onwekwa ike na nwoke rukwa ebe a ọzọ onye bụ ife na oyi ewinukwanụ na gọvanọ nwere ọnụ mana ife ọdụ ka onye ahụ ekwu okwu na okwu nwunye ekwesị ije na-ekwu ọ bụrụzie na odi ya bụ onye na-ekwuzi wee kwukarịa nwunye okotorigba nke nwoke kọkwara chepụtara nwunye ọkpa n'ama ekwuchabekwa nke ahụ achọkwa ka abanyekwa nke anụnwa na ebe nke ahụ na wee ka njọ ọbụla Mbadunuju a na-agba afa na Mbadunuju anwụkwana na Mbadunuju adọzi ndụ ka ọ gwa anyị ndị ọgba asa ntụrụgede na ndị ọgbara egwu ọlakerepoto na ndị tirie mgbu ọtụ na nwoke mmadụ anwụgwe a na-adọ ya n'ihu akwụkwọ vavava ka jenereta pati my neighbor ọ bụrụ na ọ tụọrara ka na-agagharị n'ihu akwụkwọ unu mana onye nwoke lara ọtụnụ
na ndị a na-ekwuzikwa n'ala aka na alahụ na unu ma nke bụ eziokwu mara nke bụ atụ okotorigba